Ọpụpụ isiokwu nke 38. O mekwara ebe ịchụ aja nke aja nsure ọkụ ahụ. Ọ bụ osisi akeshịa, kubit 5 ka ogologo ya dị, kubit 5 ka obosara ya dịkwa. O nwere akụkụ anọ ra nrata, kubit 3 ka ịdị elu ya dịkwa. O mekwara mpi ya n'elu nkuku anọ ya. Mpi ya sitere na ya. Ọ machita ya ọla. O mekwara ihe niile nke ebe ịchụàjà ahụ, bụ ite ya niile, na oseke ya niile, na ọkwa mwụsa ya niile, na ndụdụ ya niile, na ihe ịgụ ọkụ ya niile, ihe ya niile ka o ji ọla mee. O wee meere ebe ịchụàjà ahụ ihe ọkpụkpa, ihe e ji ụgbụ ọla mee, n'okpuru ebe dịpụrụ adịpụ gburugburu ya n'okpuru, ruo na nkera ya. O wee wụọra nsọtụ anọ nke ihe ọkpụkpa ọla ahụ mgbaaka anọ, ịbụ ọnọdụ ịnara mkpanaka ya abụọ. O mekwara mkpanaka osisi akeshịa, machita ha ọla. O mee ka mkpanaka ahụ baa na mgbaaka ahụ n'elu akụkụ abụọ nke ebe ịchụàjà ahụ, ka e wee were ha na-ebu ya. O were ibo mee ya ka ọ dị ka igbe. O mekwara ite ọsịsa mmiri, ọ bụ ọla, ụkwụ ala ya bụkwa ọla. Ọ bụ enyo nke ndị inyom na-ezukọ n'osu n'osu, ndị na-ezukọ n'osu n'ọnụ ụzọ ụlọ ikwu nzute ka o ji mee ya. O mekwara ogige ahụ. Akụkụ ndịda nke chere iru na ndịda nwere akwa ngechi ogige ahụ nke ezi akwa ọcha a kpara nke ọma, ọgụ kubit 5 n'ogologo. Ide ha dị oru, ụkwụ ha dịkwa oru, ha bụ ọla. Mkpọnye niile nke ide ahụ na ngegide niile ha bụ ọla ọcha. Akụkụ ugwu nwekwara ọgụ kubit 5. Ide ha dị oru, ụkwụ ha dịkwa oru, ha bụ ọla. Mkpọnye niile nke ide ahụ na ngegide niile ha bụ ọla ọcha. Akụkụ ọdịda anyanwụ nwekwara akwa ngechi nke ọgụ kubit 2 na 10. Ide ha dị 10, ụkwụ ha dịkwa 10. Mkpọnye niile nke ide ahụ na ngegide niile ha bụ ọla ọcha. Akụkụ iru anyanwụ chere iru n'ọwụwa anyanwụ nwekwara ọgụ kubit 2 na 10. Akwa ngechi kubit 15 ka otu akụkụ ọnụ ụzọ ama ya nwere. Ide ha dị atọ, ụkwụ ha dịkwa atọ. Akụkụ nke ọzọ nke ọnụ ụzọ ama ya nwekwara. N'aka nri na n'aka ekpe nke ọnụ ụzọ ama ogige ahụ ka akwa ngechi kubit 15 dị. Ide ha dị atọ, ụkwụ ha dịkwa atọ. Akwa ngechi niile nke ogige ahụ gburugburu bụ ezi akwa ọcha a kpara nke ọma. Ụkwụ niile nke ide ahụ nwere bụ ọla. Mkpọnye niile nke ide na ngegide niile ha bụ ọla ọcha. Ihe a machitara isi ha bụkwa ọla ọcha. Ihe ahụ bụkwa ihe e gegidere ngegide ọla ọcha, bụ ide niile nke ogige ahụ. Akwa mkpuchi nke ọnụ ụzọ ama ogige ahụ bụ ọlụ onye ọdụdụ akwa, nke ogho anụnụ na ogho odo odo na ogho uhie na ezi akwa ọcha a kpara nke ọma. Oru kubit ka ogologo ya dị, ịdị elu ya n'ime obosara ya dị kubit 5, dị ka akwa ngechi nke ogige ahụ. Ide ha dị anọ, ụkwụ ha dịkwa anọ, ha bụ ọla. Mkpọnye niile ha bụ ọla ọcha. Ihe mmachita nke isi ha na ngegide niile ha bụkwa ọla ọcha. Ma ntu niile ebe obibi ahụ nwere na nke ogige ahụ gburugburu nwere bụ ọla. Ndị a bụ ngụkọta ihe ebe obibi ahụ, bụ ebe obibi nke ihe ama ahụ, dị ka a gụkọtara ha, n'okwu ọnụ Mozis. Ọ bụ ofufe nke ndị Livaị site n'aka Ịtama bụ nwa Erọn onye nchụaja. Ma Bezalel nwa Uri nwa Hua nke ebo Juda mere ihe niile Jehova nyere Mozis n'iwu. Ma onye soro ya n'ọlụ ahụ bụ Oholiab nwa Ahisamak nke ebo Dan, bụ onye na-atụ akịka, na onye ọka, na onye ọdụdụ akwa n'ogho anụnụ na n'ogho odo odo na n'ogho uhie na n'ezi akwa ọcha. Ọlaedo niile nke e jiri jee ozi ahụ n'ije ozi niile nke ebe nsọ ahụ, bụ ọlaedo nke aja ofufe ahụ, dị oru talent na iteghete, na nnu shekel na ọgụ iri na ọgụ isii na iri, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Ọla ọcha nke ndị a gụkọtara agụkọta n'etiti nzukọ Izrel dị ọgụ talent ise, na nnu shekel anọ na ọgụ asatọ na iri na ise, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. Otu beka otu isi, ya bụ nkera shekel, dịka shekel nke ebe nsọ ahụ si dị. E nyere n'isi onye ọ bụla nke na-agabiga n'ebe ndị a gụkọtara agụkọta nọ, site n'onye gbara oru arọ wee gaba n'iru, n'isi oru nnu ọgụ ụzọ atọ na ụzọ iri na ise na nnu asatọ na ọgụ iri na asaa na iri. Ọgụ talent ọlaọcha ise ahụ wee bụrụ iwu ụkwụ niile nke ibo nke ebe nsọ ahụ, na ụkwụ niile nke ide nke akwa mgbochi ahụ. Ọgụ ụkwụ ise ka ọgụ talent ise ahụ nwere. Otu talent dịịrị otu ụkwụ. Nnu shekel anọ na ọgụ asatọ na iri na ise ahụ ka o jikwa mere ide ahụ niile mkpọnye, machitakwa isi ha, mekwara ha ihe ngegide. Ọla nke aja ofufe ahụ dịkwa ọgụ talent atọ na iri na nnu shekel isii. O ji ya mee ụkwụ niile nke ide ọnụ ụzọ ụlọ ikwu nzute, na ebe ịchụ aja ọla, na ihe ọkpụkpa ọla nke dịịrị ya, na ihe niile nke ebe ịchụ aja ahụ, na ụkwụ niile nke ide ogige ahụ gburugburu, na ụkwụ niile nke ide ọnụ ụzọ ama ogige ahụ, na ntu niile nke ebe obibi ahụ, na ntu niile nke ogige ahụ gburugburu.